you don't see woman, no one negi bocha. Bocha poso neba fulelele. Lacha poso neba futileti. Obodo silike nandi bogabane. Abanye bafu ebulike wekota. Ugochukwu nyala nyenya waka iji agano. Iyoko. Eba hall ụmụikegwu. Ihe ha na-eme taa ịnabata ụmụ ha ndị na-awa akwa na 2024 a. Ihe ndị ha dewechara a ga-eji anabata ụmụ ha. Ndị a ndị na-aga ịwa akwa 2024. Umundu myanyi nomwaji wapa sewoje ozuole umundu bizulo ama mimi na mama tawanya abu ibla sobo wangu wala ndio wale ndoba akiko amekele ndia ele ndia ndia wo tete tukaye yeye ama you get the advertisement please tukaye yeye ama anga ataku ojano Because then dog guy, I don't know the second.